Wow, obodo anyị amakakwana. Ala Igbo amaka. Negodi mmadụ n'ala Igbo. Ị na-afụkwa? Negodi vegetation. Obodo a amaka. Ala Igbo bụ mma. Ndị Igbo bịa ka dozie n'be anyị. Nene otu ala Igbo dị. Bịa ka dozie n'be anyị. Be anyị amaka. Nke anyị bụ nke anyị. Obodo dị mma. Bịa ka dozie n'be anyị na tawan. Igbo bụ nke anyị. Anyị nwa ike nwa ala Igbo. Nekwanụ. Onwe obodo dị otu a. Na plantation. Na palm fruit everywhere. Mmanụ kari. Nata ka dozie mbe anyị. Nke anyị bụ nke anyị o. Ekwu okporo ụzọ. Ala Igbo amaka o. Nata ka dozie mbe anyị. Mbe anyị amaka. Mbe anyị amaka. Uru na-afụ mbe anyị. Mbe anyị amaka. Atakwa na onye nọli obodo oyibo. N'ọrụ ugwu n'ọrụ ndịda. Ameja a na-ata n'ụlọ ka o dozie ebe anyị. Anyị edozi be anyị. Anyị dozie ebe anyị ka adị ka obodo oyibo. Ndị Igbo ekenekwa m.